No one. Oh, no one. I'm going to video for when I see all my first in there. Now, no, but Tata. Tata about April 19, now for 2026. I can't know any about high chief as a Libya. The funny figure you could was 070 44 44 again 1858. Help Mr. Guys Raja. You are getting one game wine. Who came on who came at the Gabriel, most wanting them on also higher. Off the one, or say a book of fool. Oh, yeah, forget Jesus. Oh, yeah, forget the baby. Kiabu, Kiabu, Kianero, Kiabo chief in a man. Kias, I see a business you need on a jam. What will my German also? I will go to go carry a book and a book of no. Was not all my fancy and no room Nina. Oh, God, don't know. Tata to a Duca, who can run no zone, who can one who can mad, who can but a go. On a magondo, I go. I don't go on to I cannot go see Ibonina. Is in Dorum Nina. Ego can now young. Is not going to see Bonina. Is in Dorum Nina. Was no Maca Gameron. O Quamusua, o Quadraba, Commander Dia, to the end of our job. Ask no starter. Ka agra yo fojo ya ha na go ya ha sika de kia ka ya de pa kia yo maka eku ere musu ntu akuria ko ga rai no ri o ga rai na afo o ga rai na nkwo o ga rai na eke mgba ha ya ri ya nka ha ya ri ya o gwa ka mu budi bia ku ko ga re na pa na ofoko bu ko yi o o se bi bia re ada simili ayi ga Bomibo agazie ebla ka we blog na ba akwụkwọ na anyị fa yo gwa na ewe ya ayo gwa bari amụ na ayo gwere ya mo yo na arụ na afọ dị ayo gwa ọdịna sari nke mo ya ayo gwa na arụ ma kọwa gị fọ na arụ nnukwu ọgwụ nnukwu ọgwụ ayọgwụ a ka a na-akpọ ede mmụọ ayọgwụ a na anyị fụna ọka ahụ ebe a ka anyị abịa wee ayọgwụ a ya na-akpọ ebe ede mmụọ eji agwọ ụzọ ya ịtọ ayọgwụ a ofu ụzọ ka a na-eyuzu nneki ya ụzọ na-abụ ọkwara ayọgwụ ọzọ ya eweta eti ya mana nke a na ya eji agwọ ya na-akpọ eji agwọ poison nya enye ure mgbe na-akpọ enye ure onye mebi na ịgakọta zụta poison zụta enye ure ụkwụ ha a na-aza aza ma aka ga na-aza aza iweta ya isuwe na mblọgwụ ya utu ose ọjị ya alligator pepper suo ya ti ya nzu ti ya ka isuo ya were na-ete onye enye ure mere n'ụkwụ
oya eji agwọ nke anyị na-ewe na be nyure ka eji agwọ onye mere nyure n'ụkwụ ọ bụrụ emere gị poison ụkwụ ga na-aza aza aka ga na-aza aza ma ọ bụghị arụsị ịgba afa ọ bụ na ọ bụghị arụsị n'oyi nọ poison ịzọtara azọta mebi na shọpụ ọ na-anaghị ọ na-abịaghị ihe ka ihe eji ya agwụ ya nwere onwe gị ọzọ bụ ihe gbasara ndị amụnsu ihe ka na-akpọ ede mmụọ amụnsu ihe gbasara amụnsu ma nwa gị nya na amụnsu na-abịa ọ na-eweta nwa gị confusion nya ihe ọdụdọ a na-adọ nwa gị ọ na-anata gị amụnsu ihe eji ya agwọ ya ịfụ mkpụrụ ya ọ na-enwe mkpụrụ etu ya mkpụrụ adịgoro kịta na etu ọrụ kịta na iwere ya tu ọrụ kịta na wuru ose ọjị chasịa ya kpopuo ya ebe a ma ihe eriri kobi ya n'ụlọ gị ọ ya achụ amụnsu then ọ bụ na amụnsu na-abịa tatu spiritual na amụnsu na-abịazi spiritual na nya ma ụmụnna dị ihe eji ya uche ihe ọgwụ ọzọzi ya ghọtasịzi iwere akwesị ya amụnsu ya nyedebe gị nsogbu ma ọ bụ na ị mụrụ nwa ọfụọ amụnsu na-adọ ya na amụnsu na-abịa ebu nwa gị ịnụbịa nụchaa ya uche ihe ọgwụ eji nụbịa nụchaa ya ọ nwere ihe etinye ya wee were ntụtụ kpachie ya were webe nwata ahụ n'onu confusion ahụ na ọgwụ efere ya ọ nnekwu ọgwụ ka ọ bụ ife a na-akpụ ya bụ ede mmụọ anyị bịara ka anyị wanye ewu ya yi nne ewesị ya yi nne kịta na edozi ya ka esi edozi ya ka e were ya chụọ poison ahụ inwe ya onye ahụ enwere onwe ya ọ bụ na onye ụkwụ ya na-aza aza bụrụ aka ya na-aza aza ihe eji ya akwụkwọ chachacha ya ọfụma dị ya mma ọ bụ na onye eriri amụnsu ọ spiritual ọ physical ọ na-efe na be gị ede mmụọ ihe eji achụ ya ụzọ ya ka ihe ọ na-arụ ahịa ọgwụ efere ya o duru otoro ojii agazie